Hello. Yeah, please, can you? Ndewo, my brother. Ndewo. Thank you for coming. Please, I need this program to share. Please, can we share this program because our people need to know what the Ohanaeze Ndị Igbo na plan ime. Biko no. We have to share this program. Come in, invite people. Because you guys have to listen. Oh, agwa nọ n'akịrịka mana Chineke emego ha expose their evil plot towards Ndị Igbo. Gaghị ha succeed. They can never succeed. Ohanaeze Ndị Igbo can never succeed with this evil ha chọrọ ime na Igbo race mba. God Almighty, Chukwu okike kere ụwa, Chukwu anyị, Chukwu Ndị Igbo agaghị ekwe ka Ohanaeze Ndị Igbo. Ndewo Edward Cameron. Thank you. Biko, I want you all to come in and share this program. Listen and share because this is very important. Very, very important for our people to know what the Ohanaeze is planning. The plot, you know what they plotted. But to God be the glory. That now I get share this program because they said, as I receive it, they said we should share it so that our people will hear the evil plans of Ohanaeze Ndị Fulani. Ohanaeze Ndị Oshi, Maazị Nnamdi Kanu is called them Ohanaeze Ndị Oshi. That is what they are. Hey, Chineke, you see, I got this thing today. I wanted to go and sleep because I have been working since how many days? 3 days now. I'm on night. But I said I have to come out and do this program. It's very, very important. I'll be very, very important because I'm from Igbo n'anya, from Igbo n'anya. I hope I get make I put here and Ohanaeze chọrọ ime we are going to do. Anyị ga-ekwu ya. Hey, Chineke biko deliver us. Okike bi n'igwe nyere anyị aka. Ekekere ụwa biko anyị nọkwa gị n'aka. Gịnị ka anyị mere Ohanaeze Ndị Igbo? Gịnị ka anyị mere ha na ha ji wee chọọ ka ha ihe a dice na ha chọziri ka anyị nwezi ka agharazi nwezi ka Igbo anyị nwezi dignity anyị nwezi ọnụ. Hey, Chineke kwana ihe ọjọọ tụfịa kwa Ohanaeze Ndị Igbo ya kwadoro nọ na mma. Ọ ya kwadoro Ohanaeze Ndị Igbo na mma. Chineke aga akwadịrị ha na mma. Ịfụrụ nke ka ha chọrọ ime anyị. Hey, okike kere ụwa biko anyị nọkwa gị n'aka. Unu na-anụkwa ndị Ohanaeze Ndị Igbo ha bụ ndị Igbo ka ha bụ ndị ka ọ bụ Igbo Miss Blood ka enwere ebe nne ha na tetụtasị ime ha wee sị na ha bụ ndị Igbo mana ha abụghị ndị Igbo. Biko ka m play voice message ya ka unu gere. But I want you to share this program. I wish I can have. I'm coming. I want you all to share this program. You have to share this program because something has to be done about it. I am coming. I'm coming. Please help me share this program. Share because people have to know. Ndị Igbo kwesịrị imepe nụ n'ihe ndị Ohanaeze Ndị Igbo chọrọ ime anyị. Biko share the program because Ohanaeze Ndị Igbo ọ gaghị adịrị ha na mma. Ọ gaghị adịrị ha na mma n'ụwa nke ha pụtara. Ma ọ gaghị adịrị ha na mma. Ha chọrọ ka ha anyị Igbo ka anyị bụ ọ ga-atụgbọkwa akwa. Ihe ọkwazigbu ndị Igbo anyị nwezikwara ụmụ nwoke n'ala Igbo. Hey, Ohanaeze Ndị Oshi ka a na-akpọ ha. Afa ha bụ Ohanaeze Ndị Oshi. Ohanaeze Ndị Oshi ọ bụ ezigbo afa ha. Oh, that is the reason why they betrayed the Maazị Nnamdi Kanu. Even if he's not doing it well, according to some of them, he is not doing it right. They betrayed him. They sold him to the enemies so that ha wee fulfill their mission. Because Maazị Nnamdi Kanu is the only one that will be standing and saying it can never happen. Come on, that can never happen. Could you guys imagine Ohanaeze Ndị Igbo trying to go and beg the Fulani on our behalf, Ndị Igbo, on behalf of Ndị Igbo? This is their plan. I am going to play this audio
so that you guys will listen. Hey, I had this audio, I was like, are we Chineke kwani ihe ọjọọ. God forbid evil. Ohanaeze ndị Igbo. Chineke nya akpọkọ Chineke mụ, Chineke anyị a ga-destroy unu. Ohanaeze ndị Igbo kwa unu nwa. Ohanaeze ndị Igbo. Let me come. I am coming. Oh, let me start playing this voice so that you guys will listen. Inugo, I am bringing it now. Listen, oh. Ohanaeze ndị oshi, oh. Ohanaeze ndị oshi. Ohanaeze criminals, evil. Now I'm bringing it now because they said we should share it widely. We should share this thing widely. Let me to play. Listen. Hey, Bokwaro. Yeah, alueme. Ohanaeze ndị oshi. Ohanaeze ndị oshi. Ọ gaghị adịrị na mma. Now listen. I'm coming. Well, if you are coming into this program, I want you to share this program. I want people to share this program. I want you all to share it. Invite people. Let's share this program because we have to notify every one of us in Igboland. They have to know what Ohanaeze ndị Igbo is planning to do to Igbo rest. But Chineke ajuna, Chukwu juru, Chineke juru aju, plan ha, oga herere ha. Listen, I'm playing this voice. Listen to this voice. Of 1966, ebe onye Igbo in destiny, there were the only active prof on issues of the moment. There were okay, madam. Kita can follow her. Oh, yeah, no. Oh, when did you him, Jenna, query? You see, you had 200,000. No more doing her. The latest is coming to rural Nigeria. Amaramu ihe mere ha ji chee na m kwesịrị benefit from the wickedness. Asị na aha ya bụ hacking. I struggled for 2 days to respond. I got go round. Okay. Ohanaeze melu a retreat happened on the 27th of May. Last year. They titled it Akobije. Where Paul Semadeka as chairman. Invited all the governors of the Igbo speaking states. None appeared. Only Governor Enugu State sent the deputy. So, how come we are knowing how game? Now, blood guilt, now, no coup of 1966. Ebe onye ndị Igbo gburu ndị Hausa. Asị na onye mufuru ọbara ga-ekpo ọchụ. A team aga go round penetrate ndị Hausa ọ bụrụ okwu abụ n'ọnụ. Na ndị Igbo ga-achọ akpọ onwe ha n'aka wee jee mgbaghalụ. Because now the blood vengeance that is crying vengeance of innocent blood. Now onye gburu papa ndị Fulani na afia bụ Chukwuma. So and now action and reaction are never equal. So now hate and operation even in the came from that incident of 15th January 1966. I will send you the documents. Then I know about Igbo. Malum abu na nwere ihe na-achụ anyị n'ilo. Ọkwa maka na anyị bido n'ụlọ na-achụ onwe anyị. I went to Baton Rouge today. Akwụkwọ anyị ji go to the press. Mgbe na-asị ya mgbe a kọstụrụ dị akwụkwọ wetara m ya na nche onye ọbụla ọ bụrụ 1 million ka na-ebi ọ bụrụ 500,000 na-ebi ka e wee bido ya bụ iri. Ọkwa akwụkwọ ahụ i tere? Yes. Na-akọnwa bụ ije ndị be anyị nwatakịrị na-aga njem nna ya sị ya akọbụkwala ije.
asụsụ Igbo na-asụ na mgbe ochie. So ngwa Iwu Anyanwụ na gị nwa bụ Iwu Anyanwụ bụ nna ndị Igbo. Now you have realized na Enugu State bụ the citadel of Igbo administration. Now Governor Enugu State is not bound to be the guardian of every other governor in former Eastern region. And Alison Madeke put the first Igbo son that ruled in the Igbo Cardinal after Igbo became after East Central State to Anambra State. Now Alison Madeke put the second person after Jim Ngobere. So now the three of you can partner to begin to pull the other governors one after the other. So we have got an opportunity to re-strategize. Or I call it a bridge. Kiriki is a melody programmer. A Gimabo Iwanya weapon book. And we're only zagging. Listening where the trust of Fundi Bonina and the governor in the southeast. So if they are advisable, we got Alison Madeke. At the 100 people that were accredited to attend that function, and that was heads of organizations and parastatals and civil society organizations. And I documented it. So now, actually, was set in motion from that meeting. The chairman of reconciliation, the chairman of peace building in Nigeria, Dr. D.N. Okechukwu, gave him 100,000 naira. Na ya mara na ihe a na-eme na Nigeria adịgo completed naanị na ọ bụ na without the pollution, without pollution na ala Igbo, na enwere ihe Igbo na-eje na mba ime gaga. Now, Oruku na Umuode, ịma na enwere reconciliation na 2019. Onye ya na onye? Oruku and Umuode. Na Baton Match, community Baton Match. I was part of that reconciliation from 2002 to 2019. About 6 days ago, Baton Match sent them some voices. Now, Raymond Okenwa, that was the arrowhead in the Oruku community, and after I heard that operation of the so-called Ndusun and Duru, sent 4 hours voice message to Nduru, renewing that reconciliation ML achievement 2019. Na governor Yelha Koboko, na commissioner of police Yelha Koboko. So now a engineer, instilling issues that should intensify a new rebellion. Okay. Ndioruku were unleash a curse upon him, a rejection of that misguide. A stop of that confusion. Na fama nwa chukwu ekwukwe na ka ihe bankwe ha ọgụ ihe ga-abatara ha na ụmụnne ha Umuode to start a war. This took place for 3 days. The third day, what happened? Raymond Okenwa, while in Abuja, died. Okay. Oruku busted into celebration. Okay. So, Nakaji Igbo Arabaga Igbo. Oh, ihe anyị nwa bụ Igbo kwesịrị ime ka Nigeria dị mma. If you go know ihe Igbo mee na 1966 ka Nigeria ji kposa. Because at the time of 1966, Igbo had no reason whatsoever to engage in coup, talk less of being the champion. And we have not seen reason yet why we have to retrace our steps. And you post in Nigeria, post more, no. But as in a village, na family, Bozalo Amaki. Okay. Oh, yeah, no, now, Ngwa, na ihe kire, na Ochulo, na Baton Match, or patrons of Destiny Lineage Trace and Global Family Reconciliation Initiative. So, na anyị nwa Igbo ndị ya anyị nwa ka governor enye the acknowledgement of the governor. Okay, go that later. Ihe ọkpọrọ anyị bụ ihe ọkpọrọ mụnwa bụ the pioneer, Destiny Lineage Trace and
global family reconciliation. So we need a reconciliation at the family. And Nandi would be qualified if we can restructure our family and unite as one. We can champion reconciliation across the world. The Shite and Sunni Buddhists were children of the people of one destiny and one origin. But because of Nebulu, the last blood in line of Muhammad, Prophet Muhammad, Shite were 90%, Sunni to 10%. So that blood guilt of that innocent blood, because there wasn't any crime this man convicted to deserve his death. That is a conflict in the Middle East. What happened? The last cousin of, that related to Muhammad, Prophet Muhammad in blood. Oh, yeah, boy, Igbo, Igbo, Muslim, till date. Just be patient, because you are gonna get all the details. Then you will hear what the man that he was complaining. He was telling the man regarding the meeting they had. So just be patient. Then you will see that they have already planned what they are going to do, how they are going to go to Fulanis and start the here. I'm going to block here na man program. West na ka ha ga-esi jeje yo ha ndị janjaweed maka na mkpọnụ ndị ọjọọ mago ndị nnekwu ka ha ga-esi jee yọọ ha ka ha gbaghara anyị naanị nwa bụ ụzọ wee gbusibe ha, anyị nwa bụ ụzọ wee gbu ndị egburu egbu be ha, na ọ bụ ha nwa mere na ọdụte onye ahụ egburu. Listen, calm down. Na ọdụte onye ahụ egburu ka anyị ji wee ka ha ji wee ihe na-emezi anyị ji wee na-eme anyị, ha ji wee na-egbu anyị ka na-anwụ anwụ na na-aṅa ntị. Just calm down, because ana m abịa aṅụna nkwụ aṅụna gịnị na-abịa kesi atụ inu ahụ. Just calm down ka ị na-aga ihe ndị Ohanaeze chọrọ ime iji unu ya eje ndị Igbo na ha na-eji represent ọnụ, a na-eji represent unu je yọ ndị Fulani mgbaghara ya na aṅa ntị. So now that Ali, one cousin Muhammad, or getting to the crime or committee, so he was innocent. Or the same way, Chukwumazo would you webu Sadwana. The Fulani will now avenge his death till date. So the Kedu organic and the Agre no Mulebe me. Over the years you were no Kohano. So this is what we are supposed to do. And until we rise to do it, nobody which I say yes, not hate the same. So our book has gone to the press. Oh, with the costing. Formatting can name now. How many pages are when we get cost oil? I cost oil. I was going back yesterday saying, I can make you go there. No, you namaro, and you go 100,000. You can send legal materials of that I copy. I don't know. Who so now among about head of a parastatal that I have told you now. Destiny, lineage stress, and the Global Family Reconciliation Initiative. So we need to begin to reunify our family as a family of nation. Igbo, I don't know dilemma kind for Nigeria, we chant a new song if we are able to achieve it. When I get about 2:27, wait for your message. So now, this is the best hour to do it. Dr. Harford. Abanyukwa now. Bring me banyu network. O nwere ajụjụ m ga-ajụ tutu m ekwu ihe m chọrọ ikwu. Ndị Fulani a unu na-eje rịọ arịrịọ ha bidoro gbuo ndị Igbo gbuo na 1937.
ha bịakwa gbuo ndị Igbo 1945 ihe ọba ịnahụrụ kwuru okwu independence edunye Akintola North na 1953 arapụ ịnahụrụ na ndị Yoruba bụ Akintola ndị na-ekwu independence gbuo ndị Igbo na 1953 gbuchacha nke ọma taa ihe a niile ha na-egbu ihe a niile ndị Fulani na-egbu ndị Igbo kedu mgbe unu ga-eme ya avenge unu wabụ ndị Igbo ajụjụ ka m jụrụ chere ka m bịa eze ndị Fulani agba Ahmadu Bello egburu unu na-aga ịrịọ maka ya ma abalị wee gburu eze ndị eze onye ozi Ahmadu Bello ndị Fulani ha abịago mee plead rịọ arịrịọ maka ndị Yoruba edunyere Balewa quelling the wetty riots in Western region egbukata ndị Yoruba bụ ihe ogbugbu a na-egbu esi na ya bịa na-egbu ndị TV Ahmadu Bello gbukata ndị TV Middle Belt a na-egbu bụ ihe wetara ndị a niile mere ku anwa ma treasonable fellow na-eji tụọ agbolowo nga ọ na-egbu Ahmadu Bello a na Balewa a bụ ndị chọrọ igboro ọchịchị Nigeria by force na 17 Jenụwarị mgbe ebe Ademoye ga ma Nzogbu ma ndị chọpụtara kwụsị measure precipitate coup d'etat na January 15th to stop them taking over Nigeria finally mere Nigeria may to survive today ma ọ bụrụ coup of 15 January there will be no Nigeria by this time. If Ahmadu Bello and Balewa have been allowed to carry out their own coup, that was to take place after Ahmadu Bello had returned from Lesser Hajj. So, unu emego ndị a niile avenge ndị unu wabụ ndị Igbo ma Ohanaeze. Lee ihe m na-agwa gị, ị ga-agwa ka unu dị bụrụ Ohanaeze ahụ na ndị na-eme nje. Unu gaa n'iru were inyere chakol na-ete ndị Igbo n'iru, unu gaa n'iru tewe ndị Igbo. Unu gaa n'iru. Ọkwụrụ na ha eme mitin, o nwere eso unu na-eme mitin. O nwere onye na-eso unu. But nna ji ama m ya mụ na ala azụ no. Okay, hold on, sorry. I think that one has finished. Listen, George Obiozo. Yọkwụrụ ya, yọbata na Ohanaeze, si na President General. N'Igbo niile a na-egbu Buhari gbukata. Oji. Network. I mean, credit ngwa. Kedu ebe m kwurutere okwu? Anyị nwa na-eje na-akpọ mitin. Ndị one ka anyị na-akpọ ma eje ime mitin ahụ. Ọ bụ ihe m jụrụ unu. Ọ bụ ka unu si bụrụ ndị na-amarọ ihe ọbụla na-eme na Naịjirịa, ihe ọbụla na-eme ndị Igbo, ihe ndị niile ndị arụrụ ala niile ndị Fulani na-arụ. Ọ ndị na-ekwuchitere Fulani okwu bụ unu nwa niile bụ ndị na-eje mitin ahụ. Unu adịghị akpọ Igbo ọzọ ndị ga-agwa unu ihe a m na-ekwu. Si ihe a niile ndị Fulani na-egbu ndị Igbo gbukata 1937, 1945, 1953, gbukata ndị Yoruba in quelling wetty riots, gbukata ndị TV, gbukata ndị Middle Belt. Ahmadu Bello na-ekwukwa ekwu na ihe a na Middle Belt bụ footstool ha na ha na-agị deep Quran to the sea na ha ga-akọnka ma Igbo ma Yoruba ma gịnị. Ihe niile a na-eme mekata tupu eme that coup. That coup d'etat, enwere coup d'etat January 17th, 1966. Ahmadu Bello na Buhari na Akintola na-eme plan to a na-akpọ walloping the West. Ọ aha coup d'etat ahụ. Nke ha ga-ejizie overtake Nigeria, coup d'etat, mee coup d'etat na Nigeria, sizie Nigeria. Edochota Ademoye Ogunwa na Shode Inde
Mandinine may change the army leadership. Ndiga carry that coup d'etat. Buhemere Zogua, Madame Legunu, Amandozo. Coup d'etat, Nkeha supposed to be January 15th. Oh, to prevent Ahmadu Bello taking over Nigeria, Yana Balewa, in a coup d'etat. And if that had happened, Nigeria would have disintegrated. It is that 15th January that saved the Yoruba, that saved the Igbo, that saved the Middle Belt, that saved the TV, that stopped the Wete campaign in in West. Oh, Yama, and preserve Nigeria. Oh, today, the Hausa no normal. Not that nobody wants killing, but the Fulani want killing. That is killing is their business. Now, till today, I had the Fulani na Hausa Biligo Nije. Unu abundibo. Where ma control history, history no be January 15, Nebureze. Ndi Fulani. Ndi Fulani bukwanireze ndi Igbo since 1937, 45, 53. Eze ndi Yoruba since 1962. Na-egbu Wete campaign na Midwest, na Western region. Na-egbu eze ndị TV, na-egbu eze ndị Middle Belt. Si na Ahmadu Bello si na ha ga-edipụrịrị Koran into the sea. The sea. Na-ekwu na Middle Belt the footstool ha na ha kọnkago ha. Na ndị ọzọ ma Igbo ma gị na ha na-aga kọnka. Unu abụ ndị akpọrọ onwe unu ndị Igbo. Unu were chakol inyere jenete ndị Igbo n'iru. Sinu na aga ime abolition iru ndị Fulani ahịrịa. Na unu gburu eze ndị Igbo. Ndị Igbo, sọ ndị Igbo mere kuu ahụ. Ọ bụ sọ ndị Igbo mere kuu ahụ. Nọ ndị Igbo lead, nọ Chukwuma leadiri ya kuu ahụ. Ihe m ga-agwa gị na ndị Igbo ọzọ ahụ na-eje ije ekwensu ahụ iji arụrụ ala ahụ si gaa n'iru were pọtọpọtọ tewe ndị Igbo n'iru ma iwu anyanwụ ma iwu kpakpando ma iwu nkịta ma iwu ewu gaa n'iru ma onye rị mmadụ eke ma amanwụ eke ma ndị niile pịkọtawanị wee gaa n'iru were inyere tewe ndị Igbo n'iru. Ugbu a na-achọ ka a ga-esi ibu arụ a niile ndị Igbo na-ebupụrụ ndị Naịjirịa. Onye a na-akpọ Buhari bịakwa gbukata ndị Igbo ekwensu a na-akpọ ambasadọ gịnị ji mee Ohanaeze gịnị ma George Obi ọzọ yọkwuru ya yọbata na Ohanaeze si na President General. N'Igbo niile a na-egbu Buhari gbukata o jee were osi na medal were nye 82 Division Commander kene ya ka o si na-egbu ndị Igbo ndị nke ya. O nwere ihe ọzọ ọrụ nke a na-akpọ iwu anyanwụ nke ya afta ma otokoto niile. The next thing ọ ga-eme bụ ịnọ ebe ahụ chọọ ka ọ ga-esi chiwa ka a rapụ itinye ndị Rivers Igbo ka a rapụ isi na o nwere ebe Igbo niile Igbo dị ma ewepụ Central State. Unu na-aga n'iru na-eme ya. Ndị Fulani a na-ekpokọ Fulani niile nọ n'ụwa Afrịka na ha na-eme mitin na Naịjirịa. Yoruba na-ekpokọ Yoruba niile nọ n'ụwa ma Kogi ma Akwara si na ha bụ Yoruba bịakpuo na Delta Edo. Ụwa niile n'ijo niile si n'ọnwa nwe mana unu niile bụ Igbo ahụ si sọ Igbo bụ isi n'Ọka ịbịa n'Enuguelaghachikwa bụ sọ Igbo na ndị ọzọ bụrụ Igbo. Unu na-agba okirikiri so ụnyaahụ ka iwu anyanwụ ma na-enwere Igbo na Rivers State maka gịnị maka ọ chọrọ si chịrị gawa enye na ndị Rivers State opportunity ka ha mee produce Ohanaeze President General. Unu nọrọ ebe ahụ na-agba okirikiri gwa ha na m sịrị nwa Ogbuonye sịrị na unu gaa n'iru were inyere tewe ndị Igbo n'iru. Fulani kwesịrị ịrịọ mgbaghara na Naịjirịa. That is Hajia Alimbe Kaltum na-agwa n'ihe a niile ha gburu na Naịjirịa gbasaa Naịjirịa were ọbara kọva Naịjirịa na ha kwesịrị ọgbaghara. That Ahmadu Bello is a villain and should not be mentioned at the same time with Zik and Abolowo.
that the Madubeli is a villain. Balewa, the villains. Pafro Barandibo. Pafro Bara Yoruba. Pafro Bara Middleman. Pafro Bara TV. Pafro Bara Hausa. Hausa Biligo no Nije. Where ni te wendi boniru. Where ni te wendi boniru. Igbo ga no n'ime onwe ha. Unu were eziokwu na-etinye n'ụgha. No. Yes, Igbo should be united. Are you uniting Igbo? Unu unite Igbo. You are dividing and destroying the Igbo. That is one truth you mentioned. Now they unite Igbo. Now they make Igbo. Is this Ohanaeze? Maybe a selected consensus Ohanaeze with no election. Nothing. Are you uniting the Igbo? While others are uniting the people. Hey. And a Koko restructuring. Do you have a template for restructuring? That is what you are waiting for. They frustrated with the criminalities of these corrupt people called Ohanaeze. Now, the next evil, Hey! Criminal. Bloodthirsty dog, hound. Not that anybody wanted to. Okay, Amadu Bello na Balewa. Was there a time the Igbo decided to go and kill Amadu Bello and Balewa? Was it the Igbo that sent Nzogu and Co to go and kill Amadu Bello and Balewa? The Igbo have reason to stage a coup d'etat. Was there an Igbo coup? Even if it is half a man or 1/4 man, was Unebe, Colonel Unebe killing that coup, not an Igbo man? That they killed an Igbo man, even if he was a single Igbo man, he was a quarter Igbo man, does it not show that Igbo had no arrangement to make an Igbo coup? Chineke kere ndị Igbo aghaghị ịzọpụta ndị Igbo n'aka unu. Zọpụta ndị Igbo na Nigeria, zọpụta ndị Igbo n'ụwa. We are for restructuring Nigeria, ka Nigeria bụrụ ezigbo obodo. Onye ọbụla ga-develop them. Do you have a template for restructuring? You Igbo going round. Unu na-arịọ ndị Fulani arịrịọ. Hey. This Fulani killing Bimbo. Was it Amadu Bello? The killing of Amadu Bello that caused the Fulani to be killing this in the 82 division. Fulani in the 82 division. Ono Katosino, name when a war. The ESN, a Bidogo war, insurgency. Okay, boom, whereas there is no war in Igboland. No insurgency anyway. These dinosaurs, Ohanaeze. China may dance to the script of India, the Fulani. Ohanaeze, have you even issued a statement condemning those killings? Have you issued a statement? Oh, yeah, is it because of Amadu Bello that Fulani are killing Nigerians? Go to the Middle Belt. Many communities have been wiped out and renamed by the Fulani. In full view of all Nigerians, go to Yoruba land, how they kill people. Yorubas are rising up and saying they don't want Nigeria any longer, that they want to go the separate way. The Joe people are rising up and saying they don't want Nigeria any longer, that they were going to the separate way. The Hausa people have risen up and said that they are expelling the Fulani from Hausa land. There is no, they were Igbo land, where Yoruba land, where Tiv land, where Hausa land, that there is no Fulani land in Nigeria. That they are foreigners. These are issues in contention. Uno, poisons mix here. They tend to be near you. You got bankete. If you don't go, it's a no way you get me. I see you, but that's Nigeria. Yeah, bad. Because Igbo man will come with the energy and wisdom of Igbo people to rebuild this country
and make it good for everybody. They don't want it. But Igbo in Nigeria are not dependent on this stupidity and nonsense happening with people called Ohanaeze, which is why we are giving support to the rival Ohanaeze. Murderers and killers, genocidaire, millions of your people. Hey! Granted, killing Amadou Bello is not the decision of the Igbo people or Balewa, Martin Tola. Granted, nobody says anybody should be killed. But what about the millions these people killed about your own people? Have you made abolition? Millions, men, women, children, disbowed, buried alive. Buhari and Ochi, they are still killing today. Unknown government introduced in Igbo land. Many families are missing their children. Others are crying in vain. There are still people, no money hammer, that are being in jail. They were filing wage in Abuja when he humor. Igbo Keji here. One in a condemn. See, no one in them the kind of Sarah prayer. Unu abu this dinosaur super Ohanaeze. Unu sinu kabunu ga join for his unconditional release. You say you are going to observe the trial, the proceedings, to know what to observe. No. This sort of entities imposed on Igbo people as leaders. Oh, guys, Igbo Bidala. Oh, guys, Igbo Bidogo. When you know that those things will be written into history, that Igbo have accepted responsibility for the crimes committed by the Fulani throughout Nigeria, that Igbo have accepted responsibility for the crimes committed against Igbo since 1937. Fulani approximately estimated 60 million people in Nigeria, exactly. In this place called Nigeria, exactly. Since 1803. Exactly. Now, Igbo Naga and a mea culpa, no presume the guilty on behalf of other Igbo people. Yeah. Woe unto them that are saying that. And in that journey they have entered, God will punish all of them. He will punish them all. Hey! Will punish them. Zeke will never be happy with them. Opera will never be happy with them. Waforis will never be happy with them. Osadebe will never be happy with them. Chinua will never be happy with them. Amabini Serim will never be happy with them. Jaja will never be happy with them. Ibiam will never be happy with them. Our ancestors will never be happy with them. Oh, finish it. Our ancestors and all the blood of those killed. All the blood of those killed by these people will never be happy with them, with Ohanaeze and the family Hanine. Ohanaeze and the family Hanine, it shall never be. Our land, God of our ancestors, upon our hand, it shall never be happy with Ohanaeze. Fear, alo. Fear, Ohanaeze, alo. Ohanaeze Fulaani. Ohanaeze Fulaani Janjaweed shall never be happy with you. Evil. To this man, he has said his word. Next thing now, they will go and kill him. Igbo. Next thing now, they will plot how to go and take him out because he's speaking the truth. Only Kwezoku. And Charles Ahageji were making it, they will now take him. Either they want to go and put him in prison. Why are you saying this? We want to go and beg Fulani. I actually tell you how you are. I actually tell you how you are. Hey! Yeah! Malo. Abogene. Uniye je yondi Fulani ayo. Nandeni millions of Biafrans, millions of Igbo niile ha bu na abụghọ mmadụ. Uniye binite abụọ n'ọnụ. Ani Igbo aju nchoto aja ani Igbo. I heard this voice. I was like, I couldn't stand this. I'm supposed to have rest. I'm supposed to be resting. But I said, no, I must come and play. Go no. Oh no, Shiabia. Go no. Ohanaeze. And then Ohanaeze.
ka ha sị na ha na-eji iyo ndị Fulani na unu kọsụrụ unu gburu onye nwanụ n'ọnụnwa na kọsụ problem a ọnụnwa. Ekene dịrị a person like this. Ekene dịrị nwoke a si ya gwali ya tụọrọ ya aka gwa ya ka o si wee bido ka ebe unu si wee ke ndị gwara ndị Ohanaeze nọ ndị Igbo bidoro ọdịsin bido ebube mmadụ. Anyị na-egbu mmadụ, ndị Igbo amaghị egbu. Anyị fụrụ onye ọbụla n'anya. We welcome everybody. Ndị Igbo fụrụ ndị ọzọ n'anya. Ndị Igbo anaghị egbu, anyị anaghị egbu mmadụ anyhow. Ọ ha kụziri anyị ka anyị si egbu mmadụ. Ha nwa kụziri anyị ka esi egbu mmadụ. Na na-ege ntị. Ndị Naijiria itekwu ndị Yoruba inyere n'iru, ite TV inyere n'iru, ite mmadụ niile inyere, bido bet inyere, ite Hausa inyere n'iru na ngagharị arụrụ ala. A na-eji oil field na-epersuade ndị ọzọ ime ihe. Ndị Igbo akpọrọ onwe ha Igbo ise nke a ewetu 20,000 naira tinyere ha n'envelope, they save the Igbo nation. That's the thing. I know. Onye ọbụla na-ahụ ya na-complain na-ahụ ya. O mere unu ka o nwere ihe na-eme. I'm happy you've told me this nonsense because o siri ọbụla aka ị na-agwa ihe emere gị. Na-agwakwala alọnchikwa n'akwụkwọ ahụ with this mindset. Degharịa akwụkwọ ahụ na o nwere ihe ndị Igbo mere ndị Fulani. Igbo never arranged any coup d'etat. The Igbo never killed Ahmadu Bello Balewa. It was some army officers, yes, led by mostly Igbo people that carried out that coup d'etat. And that coup d'etat saved Nigeria. Enabled the Fulani to continue to be part of Nigeria. Because if Ahmadu Bello and Balewa and Akintola had been allowed to continue killing Westerners, to continue killing Middle Belters, to go and wallop Nigeria and take over Nigeria, they would have, ISIS would have scattered Nigeria and there would be no Nigeria today. Why would that happen here? Why would that happen here? Because scatter that country ka gali nwe Nigeria. Unu wa bụ ziga zikiwe na ndị otu unu wee ju. Why would that happen here? Why would that happen here? The madu Bello nwanu. Because scatter ka nye ọbụla jebere onwe ha na aju. Na unu chọrọ one kita gịnị na-eme? Gịnị na-eme? Unu chọrọ ka unu bụrụ one. You want to be one. Gịnị na-emezi unu taa? Unu na-ebezi akwa na-ayọzi ka unu divide eke obodo osizi ike. Ọ bụ ha n'aka ha ka akara isi wee mee. N'aka ha ka akara isi wee kewa onye ọbụla n'oro onwe ya. N'aka ha ka akara isi mee. Unu ajụ na ihe eme wee sị mba ka anyị continue nọrọ. Kịta unu na-ayọzi ka ekewa ajụ. Unu na-ayọzi ayụyọ. Unu na-ayọzi ayụyọ ọgbado n'unu. Unu na-ayọ. Mana mgbe ahụ unu kwesịrị ime ya jụ unu ajụ na unu chọrọ ka unu bụrụ one mighty Nigeria. Gịnị mere? Unu afụbeghị ya. Akwa ndị Igbo I pity all of na Chineke nna meela anyị ebere. Ihe na-eme n'enunu ha jikọkọ ha jepụ ka ha jeje yọba ha mgbagara Yoruba nọ nekwe ihe ha na-eme kpọkọtasị onwe ha ọnụ. Ndị nke bido ndị nke na-eme na ha na-eme freedom ha yakwa eji eziokwu wee na-eme. Ha nọkwa ebe ahụ onye ọbụla kwu okwu onye ọbụla mere ihe asị ya get away pụọ ebe a iso ha anyị ndị ewere ha asị were mpụ na aghụghọ wee na-eme. Ka ebe unu na-eje ka ebe unu na-eje Chineke mere unu niile ebere. Na na-ege ntị. Ma Chineke kere ụwa n'uju ya ga-azọpụtarịrị ndị Igbo n'aka unu. Ọ bụ n'aka unu first ka a ga-azọpụta ndị Igbo. Igbo with one voice. We are even thinking aka ndị ha kpọrọ onwe ha Ohanaeze Igbo dị na njide jidere Nnamdi Kanu. Nnamdi Kanu, you know, like I do, was not fighting Nigeria. Yes, he was agitating for secession. The Igbo have not decided for secession. But because of Megida in Nigeria, he wanted secession. And that is his right to self-determination. He didn't organize ESN to fight federal government. He organized ESN to expel the Fulani from the farms and highways and villages of Igboland. The Fulani imported into Igboland all over Nigeria by Buhari and the Fulani. Give the message now. ESN what other corners. Onye nke sikwana na fight zikwa ESN na sikwa no bịara fight kwa sikwa na nwe zikwa ESN na ES then ndị Hausa Fulani abatazie n'obodo. Fulani abata na bubekwa ndị Igbo. Mana
Ke ihe bụ na ọ gaghị asị ke ihe o ji wee sị na enwezi ESN maka gịnị ọ bụkwa ya fọmụrụ ESN Maazị Nnamdi Kanu fọmụrụ ESN ọ bịazikwasị na enwezikwa ESN na ESN adịghịzi na abụzi criminal everybody is a criminal onye ọbụla bụ criminal sọsọ unu bụ ndị na-abụghị criminal everybody bụ onye ọbụla sị na mba na unu achọghị ụdị uwe unu a criminal if you guys can call me criminal onye unu ha akpọ criminal onwe ya bụ criminal ebe unu nọ everybody is a criminal ESN na-abụrụ na ndị Fulani abata na ebezi ka Simon Ekpa nọzikwa wee na-afightizikwa ndị Fulani ahụ bataziri obodo nyanwa pụtara sị na enwezi ndị Fulani nyanwa pụtara sị there is no more Fulani in Igboland na it is safe na Fulani anọzi they are not our problem now they have started killing our people again in Enugu state they are killing them how many did they massacre recently ndị Igbo unu nwe problem big time problem especially ụmụ nwoke ndị Igbo unu nwe nsogbu ụmụ nwoke ndị Igbo Chineke ekwere ihe ọjọọ afụbakwa ha m ka m gwa gị n'obodo si bịa na ụmụ nwaanyị mere obodo ahụ nwaanyị mepere obodo ahụ ụmụ nwoke ndị Igbo unu bụ alụ n'enụnụ ndị kpọrọ onwe ha Ohanaeze na-represent anyị si na ha na-represent onwe ha na ọ bụ ha anyị n'enụnụ ka ha ji wee si na ha yi team up si na ha na-eje iyọ ndị Fulani ha na-eji iyọ ha yiyọ na ọ bụ unu nwa bidoro gbube na ọhịa unu metara ọ ya mere unu eji ha chi Naijiria na-ege ntị ọkwa bebe na akwa unu plan ana were Maazị Nnamdi Kanu tinye ebe unu tinyere ya tinye ya ebe ahụ si ya nọrọ ebe ahụ ọ bụ unu nwaji nwanne ụlọ onwe ndị ji unu nwaji ya nụ si ya nọrọ ebe ahụ na gịnị ka o mere nọọsụ n'ihe unu na-eme na ọ dịghọ mma ọ sị ka anyị pụba ọ na-ajụ don't worry ọ ga-epụtụta onye ihu pụta onye azụ ọ bụghị na Fulani nwana ya bịa gbusisibe unu niile mana dị only thing bụ na ndị bụ ndị Ohanaeze na ha nọkwazi Abuja ha agbafusiri agbafu hapụsie ndị ọzọ hapụsie ndị ordinary citizen ka ha gbube ebee ka ha nọ ha gbafusie na-ege ntị to conquer everybody to extort money they destroy the economy of Igboland with the help of factions of the army eme ụwa niile manunu na ọrụ eme na-eme rụkwụrụkwụ nọ ndị Igbo rụkwụrụkwụ mgbe unu ga-eje ụkwụ ga-akpọ ha n'ebe ahịa ha na-agagharị because they are wicked souls ndị anaghị ije very wicked human beings agbara unu jọgụ is there anybody telling Igbo people to go and fight a war? No. Is there anybody? Why not come and organize yourself and be united and watch what is going to happen under Tinubu? And watch. The Yoruba people are angry. Oh. Igbo people, Igbo masses, not you people. Igbo masses are angry. Niger Delta, angry. Ogoni, angry. Ijo, angry. Urobo, angry. Bini, angry. Indeed, you're angry. TV, angry. Minubet, angry. Even Kanuri, angry. Outside was very angry. Now, the Igbo are going to spoil things for them. Yes, for that. Then accept guilt for what they didn't do. Hey! On behalf of millions of innocent Igbo people. No. What I have said, let them go to blazes. Yeah, that is why isi guzoro na ndị ọzọ kwuo okwu ana ntị because ahụ ihe a na Peter why not mee na akọbi ije ahụ ime ka onwe ndị nke eme ka onwe template for restructuring kwado and emezi invite ndị Ohanaeze no South and Middle Belt Forum ama na ha hụrụ ndị ha n'anya ha na-akọghịrị rubbish. People are strong. Iwe the Nigerians about Fulani treachery, betrayal, terrorism and mayhem. All of them are terrorists. Conniving with Western powers to destroy Nigeria and Africa because they have no territory. Destroying Nigeria benefits them. They have nothing to lose. Yeah, that is all you know against Opata. All you know guy whitewash. Please, this type of thing. But can you only also now bro that small circle of traitors? Traitors. I don't have a kobo in my bank.
I don't have a kobo in my life. But my thinking is correct. I don't even want that money. I don't even want that money. When they ask they were ego ha, e were ha na ego che ndị Igbo n'ihu, e were ego che ha n'ihu like this here. Ha ele nwanne ha. E were ego che unu na ele nwanne unu. Ọbụka unu su wee were pụta ụwa wee sị na ego ka unu buru ego e were ego che unu n'ihu unu ele nwanne unu. Ọ onye amakwa ego na-ebunyere ha ji wee pụtasị na because na ndị ọzọ other people are not saying, other tribe are not saying, na ha digo tired, na ha chozi. Maybe are not saying, okay, what is Igbo people saying? Kunu we put where their letter, where they we say, Nandi we be asking ha the guilty, na ha the so I guess then what are the other people are saying? That is what they are telling you guys to do. Ndo Ohanaeze, ndo he thief, ndo he criminals everywhere, evil, heartless human being, no conscience. Ebunye go na ego na pụtago ka unu jeje yụọ ha mgbaghara ndị ọzọ na ha try isi na ha chọzi n'ike abụ na ha ka ha pụọ ka unu jezi kasị yes unu validate go na unu chọrọ ịnọkwa na Nigeria unu validate go na enwe ihe na ndị Fulani abụghị fọtụ ha na ọ bụ enwe ihe ebe ha mere ihe n'kwada ndị na-ekwu na ha na-achọ ime nke ọhịa ka unu chọrọ ime ego enyego unu na anara tii na akpa evil heartless people. If I need money, if I want money, it's just for my little case. But in those they've taken all the monies in the world, but never satisfied with anything. Never satisfied. In all human agreement. Wapahana Moasri, Moa Mobu, Aposhi George, Ajoija, Haneje, Jabu, Jojo, Ijarala. I got Adana Pepper and Igbo, Jererio Fulani. Chineke kweli ihe ọjọọ. Chineke kweli ihe ọjọọ. Ihe unu na-eme. Irio Fulani arịrịọ ọnụ. Fulani ha rịọ arịrịọ ogbugbu ha gburu ndị Igbo 1937, 45, 53. Ogbu ha gburu Yoruba 1962 to 15 January 66. Ogbu ha gburu ndị TV. Ogbu ha gburu ndị Middle Belt. Ogbu ha gburu North. They've killed almost 60 million people. The Hausa people are now accusing them of killing 7 million Hausa people between 2015 and 2020. On that Buhari, okay, what him going to tell you now? Me me child is telling him the Hausa na nebuna. Goya to Pune bido gawi Georgia ununaga. Ajo ije arala. Ije amagihe. Obura ko ni ije ko ununaga. Nzuzu ni ije. Ha na-aga ihe ahụ nzuzu na ije na nzuzu iberibe ka a na-akpọ iberiberism bụ ihe unu na-aga akọgheri ebe unu na-aga so biko uru eje n'ije ahụ alọchikwa n'akwụkwọ ahụ ma ọ bụrụ ihe a bụ ihe dere n'akwụkwọ ahụ maka ị na-ekwukarị na abolition na nke a. Yes, there was a civil war. There is a history of that civil war. That history did not begin in 15 January. But that is where you people's history is started. The history of killings in Nigeria didn't begin with 15 January. 15 January killed 20 people or so. That was not the decision of the Igbo people. Was not the decision of the Igbo people. They killed about 20 million people, 20 people, of which one of them was Igbo, for refusing to give them the keys to the armory. If an Igbo high-ranking officer refused to give keys to the armory, does it show the Igbo knew about that coup d'etat? Or will they not accept responsibility for what you did on behalf of others, for what you didn't do? Powder na-ete ndị Fulani bụ ọbara n'iru nwere inyere na-ete ndị Igbo na-enwere ihe mere n'iru. 20 people were killed or so. What about the millions, almost 60 million people killed by the Fulani? Okay, if you object to the estimate, what about those that killed 1945, 53, 62 to 66, and then in Yoruba land, Middle West, and so on, and Hausa land?
in Yoruba land, Middle West, and so on, and Hausa land. Ije gberi ibe nzuzu na ije unu kpara akọba ije in Yoruba land, Middle West, and so on, and Hausa land. Hey! Chineke kwani ihe ọjọọ azụgbọkwa. I haven't finished. The thing is even long, and I didn't want this program to last more than 1 hour because. So I don't accept that thing. Where this voicemail, yeah, I jabo wahani Jojo. No problem. I jabo wahani Jojo. No problem. Okay, full time. I come with you for here. This discussion, this conversation here is recorded. You have done a great review of when Emily Mother invite. Or what we in fact, you want young himself. Need young again and boss na ya John Ohanaeze chairman eventually pressure thing there. But I have not told you. He presented me to Ohanaeze Nek Simogene Kancho. Ohanaeze Nek Melman say nothing. And say I don't mind the way but I know chat. Now what God deserves to see you for the legacy you leave at your exit. And that is what exactly what you're talking about. It does not matter and say no matter if the pattern matter about the legacy you're going to leave. And like this book is going to guide. So now problem there, but to at least to be part of this information and the documents have circulate Buna and how you are going to say okay. So now in-depth knowledge so a great review. No good name will need your name will go with Leo. Not in the Igbo. So you have given me in-depth analysis. Chineke. Man, so and it's a shame. It's a shame. Now I one unity and the Abunde and one agent and sponsor to split in the Igbo. He's going ahead to split. Okay, if all I listen take, he will invite all the governors. None came. Also, when you can only because I on whose behalf are they going to beg the Fulani? That is it. On whose behalf are those traitors, criminals, going to beg the Fulani? You're a good man. On whose behalf? A danger signal. Are they going to beg the Fulani? That is thanking the Fulani for killing the Igbo. Thanking the Fulani for killing the Yoruba. Thanking the Fulani for killing the TV. Thanking the Fulani for killing the Hausa. Thanking the Fulani for eradicating, wiping out the Hausa. Thanking the Fulani for eradicating, wiping out the Middle Belt. Thanking the Fulani for the atrocities, unknown gunmen, terrorism they impose on Igboland, the east, the south, the middle of Nigeria as a whole. It's Bridge. Hey! Oh! Because he went a mother. Oh! Chineke. And it was a change to put him away. Meeting. Exactly. God will punish all of them. Devil will punish all of them, individually and collectively. Who knows? Can you make debate? Can you is there no Ohanaeze functioning? Except publicity, bland rubbish call statement that says nothing. I mentioned any statement. Dario Wandi Fulani. Hey! Now you say, hi, Dario. Fulani pushing the Igbo, how pushing the Nigeria. Hi, Jay. Shame on all of them. Shame on the so-called Ohanaeze of Iwanya fashion.
Ubonia faction. Shame on all of them. Only God will deal with this wickedness on Igbo people. And I guess, who told them to go and do such a thing? Such a dirty job. When the Fulani should be going all around Nigeria pleading for forgiveness. Pleading for forgiveness. For the Igbo to forgive them. For the Yoruba to forgive them. For the Hausa to forgive them. For the TV Middle to forgive them. For the Niger Delta to forgive them. People expelled from Nigeria in April 1990. Or for the people now expelled by the Hausa, they've been given notice of expulsion by the Hausa last week, 29th April. Hey, continue. So only Igbo put us in na north, my west, Benin. We read the news, Nandibo, Nigeria, and the Fulani area. Oh, many tell you for sin. I go Amuatoro. No, Ofia. Go Lendi Nachiha. Oh, you didn't have Bunda Choro, Kahaburundi Ohanaeze. Oganetine. Let judge of yourself, Peter Chap. Not a single day he made a statement condemning the killings in Igboland by Buhari and his terrorist organization called federal government. Not one day. Now, these same people have never made any statement condemning unknown gunmen organized against Igbo people by Buhari. The remnants are still doing it. Only Tinubu has stopped it. We know he has stopped it. But those people that were trained by Buhari, the remnants are still, from time to time, going to kill, say, unknown gunmen. They're still doing it. Not by the orders of Tinubu. Because they are now also against Tinubu. They don't want anything good for Nigeria. The peace and stability is alien to their culture. It's iconoclasm, destruction. Since Arab to Saudi Arabia, they are not Africa. Now, they are Nigeria. Thinking Nigeria is now their chosen homeland. Oh, do you know Nigeria? India Ohanaeze Nigeria. And now, we will want to see the list of the clowns going to beg the Fulani. Hey. Clowns. Indeed, he might have a clown. Yeah, they killing Nanzuzu. Beg Fulani. You are begging the Fulani for 20 dead men. When will Fulani beg you in return for 60 million people dead? Hey. That is, of which the Igbo account for a lot of it. Records spread to them. Animals in human clothing. Animals in human clothing. When he also hang with that, I have been this position, I have been minister, I have been with this thing, I have been this thing. All of it to whose benefit? Themselves. They never helped anybody. Never elevated anybody. His people he elevated that surrounded him. You dare not do him anything. Because he brought people from the gutter and made them human beings. The same thing Fulani are doing for their own people. The caliphate. The same thing other people are doing for their own people. Leaders. But if they see a talent in you, their first step is to destroy the talent. Exactly. Yes, that is it. They are nothing to history. None of them will be buried tomorrow. Obasibe will be remembered till eternity. That's the thing. Because they have nothing to offer than betrayal of their people. If you want the thing, that they should apologize to the Igbo people and to the Hausa people, to Yoruba people, to Igbo people, to Middle Belt people, to TV people, for undertaking such a wicked journey that is an insult to the Igbo and Nigerian mentality. Broadcast this, that they are insulting the intelligence. Hey, that wicked journey
they have undertaken, paid for by the Fulani. Paid for by the Fulani. We know. They give him billions. But I got lunch here. When he did put anything, because they know the truth. And they don't like the truth. So when will you also for the Amadu Bello na Balewa? Yeah, that is the Hey! Something you should clear yourself from. Let them be talking it. Inside them, they know that Balewa and Amadu Bello are murderers, villains. Inside them, they know there was no Igbo coup. The Igbo never made a meeting to go and kill anybody. Inside them, they know that one important Igbo general official, colonel, was killed in that coup for not supporting the so-called Igbo coup. Inside them, they know there was an Aburi agreement not to kill anybody, go to war. Inside them, they know that despite Aburi agreement, they came and started killing the Igbo. 3 to 4 million people. Inside them, they know all this. That they are not part of Nigeria, if we follow history. Inside them, they know they've wiped out the Hausa nation. Only the remnants have risen up to post these atrocities. Inside them, they know what they have done to the Middle Belt. Inside them, they know how many communities they have wiped out in the Middle Belt of today. I'm not saying of yesterday. Expelling the indigenous tribes to IDP camps. And renaming those communities for the Fulani to settle. These atrocities are what Igbo criminals are carrying on their heads to go and beg the Fulani that they are the people guilty. Yes, those people, they are guilty, not the Igbo people, not Nigerians, not Yoruba, not TV, not Middle, not Hausa. Hajebo Henny Jojo. Ijarala Niji Kweshu. Biko, thank you. Chineke many Nigeria better. Prophet, I will ever avoid divinely induced reveal. And not one a disaster that should not have been allowed to come to light. Okay, if I didn't look at 220, 308. This lecture, this update you have done, I'm not going to tell them. The world will hear it because I will do the review and update. I say, send the message around. I will do that. Send around. Kahanuya. I will do it. Oh, Yaman Kabo, Akonije. Oburi Pusu Nija, Zuzu Nija, and Eje. Haruboma. Each time I see Ohanaeze, who are this Ohanaeze doing this evil, committing these atrocities against the Igbo nation, against Nigeria, against the Yoruba, against the Niger Delta. Ndị na-asị dị wete Madam Ife na ndị otu na-ekwu okwu na enweghị ihe anyị nwere na ya na-adị fight against ndị bai. Ndị na-ese ndị m 20 minutes na-asị Madam Ife na-ekwu nke a biko nụ kwunu na ebe ahụ ndị Ohanaeze a na-eche ime ihe a unu ejego ebe ha na be ha jeje nwude ha nwude na ha ka unu ihe unu gbabụ ekwuzina against this person criticize na onye a criticize na onye a criticize unu eje na Ohanaeze na-achụ destroy ya n'Igbo unu eje na meet ha ebe ha nọcha na afụ na ha kwunu na afụ ha gafere mana onye bịa kwuo si na nke a unu na-eme na ọ dị ha mma unu eme ya unu asị eweta onye a ka egbuo unu asị onye ahụ na ọ ga-afụ mana ndị unu kwesịrị ime ihe na-eje na-destroy unu na-destroy ihe niile unu ahapụ ha ma ndị DOS na-asị m that time ahụ ha na-eme ihe a na-asị na Madam Ife eme na nka ma ndị nke autopilot unu niile unu eje na-eje fụ ndị Ohanaeze wee sị ha nekwa ihe ahụ na-achọ ime na anyị ga-ekpuchi ọtụ na ebe ọbụla unu na ọ ga-aba anyị n'ụlọ kwa ha na ebe a na-agafere unu ha nọrọ unu na-afụ ha na-aga enweghị unu ya eku ume unu ya eme nothing na onye pụtasị na nke unu na-eme na ọ dị ha mma na ọ like ya na unu mee ya na unu etretịba onye ahụ so onye ahụ na gịnị
we're gonna find you. We will know where you are. We will know this one. We will know this one. Na kotosiba na kugbe onye ahụ tụba asị niile unu na-atụ tụgide onye ahụ. Ohanaeze nekwa ha na-eji iyo ifere mma unu unu niile ndị si na fight freedom. Ha na-eji iyo ndị Hausa Fulani ndị na-egbusisi anyị. How many millions ka ha gbugoro mbụ ndị Igbo? Ya ka ha si na ha na-eji represent unu ya hapụkwa ha na-agagharị. Unu ya hapụkwa ha, unu na ha afụ, unu ya afụchakwa ha, unu hapụ ha. Enweghị unu enweghị ke nne onye nke unu nwetagoro. Onye kwuo okwu si na ihe ọnụ na-eme unu na ọ dịghị mma, unu asị na unu ya egbu ya, unu apụta ọba ya, unu apụta mana unu ya afụcha ndị na-abụ ndị na-akọsụ ivu na-eme ihe ọjọọ. Ọha wakọsụrụ Maazị Nnamdi Kanu ndị niile a ọha nwaji ya. Unu hapụ ya ha na-agagharị. Shame on unu nwoke si na unu bụ nwoke Igbo. Shame on all of una. Ifere mgbu unu, ifere mme unu niile. Shame. Ọ bụrụ ebe ụmụ nwaanyị unu unu asị na unu enwe ekube ume. So ụmụ nwaanyị Igbo na ụmụ nwaanyị Igbo na anyị nwere anya anyị na-aza respect ụmụ nwoke ndị anyị na-aza eme nka. Ụmụ nwoke Igbo na unu na-eme ihe unu kwesịrị ime. Nekwa during the time of slavery. Ndị Igbo si kama ha ga-egbu ha. Kama ha ga-anwụ, kama ha ga-beje serve mmadụ as slavery, let them go and perish. Ha jee na mmiri si na ọ gaghị eme ha egbusi onwe ha. N'elu ihe unu nọ na-ezuzugharị. Unu nọ na-ezugharị, unu bụ na-ezuzugharị, enweghị ihe unu chi, nothing. Enweghị ihe unu dị mma ya, abụ ewere ego n'unu na-anara. Then ewere unu enweghị unu na-eme respect ka ụmụ na-asị ụmụ anyị Igbo a na-aza respect dị ha. Keka ụmụ anyị Igbo ga-esi na respect unu ebe unu ihe kwesịrị unu bụ unu abụọzi ya. Unu abụọzi ego kazi unu mkpa. Nenu na-aṅa ntị. Just nekwa ndị niile a na-asị madam if you mention madam if you fire you, madam if you this one. Ohanaeze ndị Igbo na-eji iyo ndị Fulani ayịyọ. A na-eji iyo ha n'ọnụ wakọtụ, n'ọnụ wagburu ndị a, n'ọnụ nwa because unu agaghị defend wụ. Nenu ndị egburu n'ụbọchị a ndị Fulani abatakwa na ha ọzọ. Maazị Nnamdi Kanu ejegonu plan ha awọkọna ha abata na back bidozi na-asụ ndị Igbo ka akwụ again. Na-ebidokwa na-egbu ha, na-erepụkwa ha, na-aza eje ha farm. Ọkwa ESN na ọfọmụrụ ka asịzi there's no longer ESN. There's no longer ESN. We don't want if you hear any name ESN. As if na ndị nke nwa na ọfọmụrụ, ndị nke onye nke fọmụrụ afọmụ na ndị nke ahụ na-protect the land. Onye na-eme bụ onye na-eme ihe unu ma bụ onye ọbụla etikọta ọnụ asa anyụkọta mamịrị ọnụ ọgba ụfụfụ. Mba, unu ekwe ha anyụkọ mamịrị. Onye ọbụla chọrọ ka ọ bụrụ ya bụ isi, onye ọbụla chọrọ ka ọ bụrụ ya bụ in charge, onye ọbụla chọrọ ka ọ bụrụ ya bụ head, onye ọbụla chọrọ ka ọ bụrụ ya bụ n'ọmụa ka na-ekwu nke a na-anụ. Ọmụa ya ekwu anụ, nwe onye chọrọ na ibe ya ntị, nwe onye chọrọ unite. Chineke melụ na ebere. Can I finish the play and go and rest? Atrocities against the Ogoni people. Ịmara ihe dị n'Ogoni na Ijo, ịmara ihe dị n'ala Yoruba na TV na Middle Belt, ịmara ihe na-eme na ndị Hausa. Ka ọ bụ n'Igbo, Buhari came deliberately to destroy the Igbo economy. There was no war in Igboland. It was Orapuebe war. He left war because they are the authors of that war in the north. It's a decoy to destroy and eradicate remnants of the Hausa. They left that one and descended on peace-loving Igboland to destroy the economy and the people. Burying your people alive, your children alive. Buried, sliced throats of people, called them unknown gunmen, and attributed them to innocent Igbo people. Hired people from the neighboring tribes, armed them in coordination with the army and military services to be killing your people. Things that other Nigerians already know. This is what you are going to beg. To be forgiven, to be alive, to be human beings. This is the type of rubbish that is being imposed on Igbo human beings. Oh, Chineke mere anyị ebere, mere ndị Igbo ebere. Mere unu ebere. Nke ka njọ bụrụ na alụrụ ọgụgụ Igbo. Nke ka njọ bụ this evil leadership ndị Igbo nwere imposed on the Igbo nation.
this organized criminality against Igbo people by the Igbo people it's a different thing. Now they make it in mad. It's quite a different thing that they don't have any leaders. Many people better. Chineke kero wanujuya. Many Yoruba better. Many Tiki better. Many Middle better. Many in the house better. Many Kanuri better. Now, these terrible human beings called Fulani, who are aligned with foreign powers, particularly the British and Americans. They have now gone to America to have meeting. When they now return from that meeting, more mayhem will be unleashed on the Igbo, the Nigerians. They say northern governors have gone to America for meeting. You are meeting in America over the governance of Nigeria. This is the nonsense we are having in this country. These are the issues Nigeria is facing today. And lo and behold, to wipe out the face of these treacherous, bloodthirsty human beings called Fulani Caliphate, you are embarked on a journey, a forced journey, an annoying, cruel, evil journey to go and misrepresent the Igbo people, misrepresent the Nigerian people, misrepresent God. God will take care of this question issue. Well, thank you. No problem. Hello. Yeah, so even a message you send him, have we dealt with it? Hacking. Yes, that's right. I've corrected it. I spent it. I don't want to talk again because share this program. If you like, share. If you like, don't share. What you should go and listen is rubbish. Then I call rubbish. You know anything they can offer you that you can learn nothing. All you will learn there is how to talk nonsense and lies and do propaganda and do rubbish. And there is nothing you can learn. If you like, share. If you like, don't share. I am doing humanity. I am doing service to humanity. I am doing service to my people because of the love I have for my people. If not, Ndi Igbo, Onobo, you are just disappointment. I just because of Ifunanya. If not, I will not even care, play nothing. But because of Ifunanya, I love my people. I do. If there's anyhow they can be free, if there's anything we can do for them to get freedom, that's why I joined to freedom. And I didn't join to get money, to make money, or to be popular. No, with all my free good heart for my people that are suffering, for my people that are in pain. If anything I can do, even a little thing I can do for them to be free, I am willing to do. But these people, Hanoro, they say about mega attack. I said, you don't say anything. This is it now. Be praising Ohanaeze. No, praise them. This is how you praise your leaders. You have no leader. When somebody raise up and you start saying things you are doing is no, you are not doing it right. Do it. You become an enemy. I forget, as an enemy of the people. But you know you are not an enemy. You know you want this freedom. But you want things to be done in a proper way. How it's supposed to be done. See now, Fulani, they have come back to the Biafra land. Their leader said, you know, can lead their leader. I said, don't worry, don't talk. He's leading us. He says that is no longer Fulani. Fulani is no longer a problem. What makes him say such a thing? Why? Is he ready? Did he prepared? Is he prepared to protect our people before he said? Is he safeguard before he said Fulani is no longer? How did he know that Fulani is no longer a problem? What makes him to say that? Who prompted him? Who pushed him to say that Fulani is no longer a problem? That we don't care. They're no longer a problem. They have entered and they have killed how many? Recently. You don't even know about Zohana. They are no longer a problem. May God have mercy. Also, Chukwu, I first this man, Chukwu na gozikwa gị. Chukwu gozie gị na amakwam na enwekwara ndị bụ ndị na-ekwu eziokwu n'ala Igbo.
Chukwu gozikwa gị nwoke a egwu atụghị ya kwado ofu mbụ ofu nwa ọnwụ akwado ofu nwu ka a na-anwa na nwụdo ugboro abụọ ọnwụ egwu atụghị this man. He wasn't afraid. Okwu obi ya okwu ihe ọ ya ekwu unu bịa gbuo ya unu gbuo ya kwa ya ọnwụ ofu nwu ka mmadụ na-anwụ ndị niile ụna ga-adị ndụ n'ụwa mba ofu ụbọchị unu ya nwụkwa. Ekene dịrị Chineke na-enwekwa ndị na-ekwu eziokwu n'ala Igbo. Ekene dịrị Chineke na-enwekwa ndị na-apụta nụ sị mba na ụdị ihe agaghị eme na agaghị eme na-eje ayọ ha na gịnị mere. How about 6 millions that they killed? How about those people ndị ahụ egburu? Ọ bụghị mmadụ ka ha bụ. Ị na-eje ayọ ha na gịnị ka anyị mere? Chineke ya akpọ unu niile bụ ndị ajọ mmadụ na ajọ mmụọ ndị niile ekwe ndị Fulani na-eyuzu wee bịa destroy ihe niile. Chineke ọ gaghị adịrị unu na mma. Anyị Igbo ya etigbuchi unu niile ancestors ruo ndị ọwa dị ọda unu niile ga-pay evil, ga-pay price for this evil na commit. Amaghị m Holy God Chukwu ka anyị nọ n'aka na-ayọ ya because ihe na-eme ihe emebiwo. Gịnị ka e kwuru? Ihe emebiwo. Maazị Nnamdi Kanu nọ Chukwu n'aka. Gịnị ka o mere? Ọ pụtara sị na biko hapụ na ụmụnne m ka ha jebe unu niile ọkwado Ohanaeze ha niile ma ndị nke na mamebe ha si ma ndị nke bụ ndị ajọ mmadụ si bụrụ ya gbuo. Only God will give us a savior. How it's going to happen we don't know, but we are in the hands of God because you need now look at what is happening. If you like, share this program. If you like, don't share this program. I am not on Facebook to make money. I'm not on YouTube to make money. I'm here to educate, to bring anything that I need to bring for you guys to know the truth, to know what is happening. I don't need your money. And the one I have, I am contented with what I have. I am happy God is blessing me. The little is blessing me with. I am happy about it. So if you like, share. If you like, don't share. That is your problem. I have come to say my own. Play the voice. As they say, share it so that people will hear and know the truth. I have done it. Bye-bye. God bless you all. Take care.